Ọla na-eze ekene unu. Onye unu anụ onye bụ eze nwanyị mmiri. N'ụbọchị taa bụ nkwọ. Anyị kwụ na nkwọ ya bụrụ anyị ezigbo ife. Ife ọ bụla anyị eti aka n'ụbọchị taa. Biznes anyị ọ ya aga n'ilu. Anyị si na ya abalị nwoke na ya abalị nwanyị. Na ya abalị olu n'Igbo. Ife ọ bụla bụ mkpa onye na Chukwu na ndị a na-emeli ya. Taa na-ebu nkwọ bụ nnekwu ụbọchị bụ ọdụ nwa. Nwokwe na ife anyị bịakwara nne bụ maka ife a na-akpọ Akoyere. O nwere ebe a na-akpọ Akoyere. O nwere emume mmadụ ya ga ọ na-eme asị ya na-ebu onye Akoyere. Nwesị ka nkọwala unu ife bụ Akoyere. Ife Akoyere na-eweta. Ife ọ na-egbochi. Ihe eji nwanne Akoyere abịago. Akoyere bụ ife na-ayasa biznes mmadụ. Akoyere bụ ife na-ebute okwu na ụka. Akoyere bụ ife na-ebute nsogbu n'ebe dị iche iche. Akoyere bụ ife na-ebute okwu na ụka n'ezinụlọ. Akoyere bụ ife na-ayasali mmadụ ezinụzọ ya. Na-ayasali mmadụ biznes ya. Akoyere bụ ife na-egbochi ezinụzọ. Akoyere bụ ife na-eme n'ihi emepe shọpụ gị, n'ihi emepe biznes gị, onwere onye ya avụ. Akoyere bụ ife na-egbochi ife niile dị iche iche. Anyị nwa bụ mmadụ kwesịrị ọ na-eme ọnwa 5 nke ndị oyibo na-akpọ 5 months. Ọ na-eme ọnwa 6 nke ndị oyibo na-akpọ 6 months. Anyị ejedukwu Akoyere ka ọ wee dịla anya na mma.